na mbụ ka nkenegori maka egwu anwa egwu ahụ nọ repeat na moto mgbe ọbụla a na-ege mgbe niile ma vidio ya bịakwa makwụzi ezigbo mma ka isi jikerecha na vidio anwa onye fụ ya ozugbo ọsị mba ihe ha wegede ga anyị ma eri mgbe ajụ mewe oge a na-amalite ya bụ okwu ikwutelu gbasalụ ndị iche dị n'omenala na ụka omenala mara ezigbo mma anyị na-akwado okwu eri nne mana ihe gbaragara bụ na ọtụtụ ụmụ okorobịa anyị kịta hazi ka na-asị gị going back to the roots mana o doro anyị anya na ihe a na-anachi azụ na abụghị omenala anyị ọ bụghị omenala anyị nọọ ihe ọzọ ha na-emere onwe ha kedu ihe nwere ike ikwu maka ndị a na-eje esi ka eje bụ oke ite eje egwu ibubo eme nke ọzọ mee nwanne nakwazi ife bụ ntaramahụhụ nwere ike ịbịara ndị ahụ ma ya bụ mmiri zocha agbacha Edika na anyị Igbo na Naịjirịa kịta onye na-egbu ọ na-ezi isi ịkọchakwa ka ọ ghara n'ọnụ enwere na wa adụọ na nha ọdụ omenala dị iche n'ife arụsị biri onwe ndị ahụ ha na-emere nke ha iche ikwe na-eje were ịtarịsa ngwa kụmọnsị na arụsị a pụọ o nwere onye nje osi a kedu ihe a na-etu ya ezi sọrọ onye ụzọ sọrọ onye so omenala dị ezigbo iche n'ife arụsị akọtụna m ihe bụ omenala isike ike na ala Igbo kịta sị na-ewu ndị uno zuru ezu nwoke were mmụọ nnọọ nwa gị tawa nwa gị nwaanyị tawa ofu tawa tacha azụ chacha anyị ma mahadum ihe niile isikakwa ike gakpa ha eke sọ rie ego ṅụọ mmanya ọ gị na ndị ọzọ ga-eme ụmụkwa na ọghọ ụmụ ya mana ọ dị ịgaghị anwa ya nke a ezigbo omenala dị n'ihe dịgasị etu a ọwụghị ịma ya akwa na osisi ọsọwachara ihe na-egbu ọkụkọ n'ụlọ sọgoro na-eme omenala ka ha bụ ihe ọzọ ka ị na-emere onwe gị ihe nkọwara onye je chọọ ihe dị n'ike ite Thank you very much. Anyị mechizie ọnọdụ nke tata Queen Tracy Ọnụọra obodo eji mara mba a na-ekele gị ọzọ maka ohere inyere m ka m sị gị na ga-achọ ka anyị kparịa obere ụka tupu daalụ na m matara onye bụ ịmatakwa onye mbụ maka na mgbe m nọrọ unubi na mgbe mama m mere afọ 19 bịara chi anyị egwu ya kwa na-ekele gị n'ụzọ pụrụ iche etu isi were wepụta ohere wee bịa ebe ọbụla m chọrọ na-ede nkwadobe esighị oke ka anyị bịa ebe a taata ka anyị kparịta ụka ka ịgbakwa anyị nke gị maka na amatakwara nke gị onye na-akwado omenala mgbe ọ bụ otu egwu ahụ omenala ndị ga-adịrị ndị ka nke anyị were dịrị so o gosigo n'iso na ndị na-akwado omenala ndị dịrị ha nke anyị wee dịkwara anyị nsogbu anyị na-enwe abụrụ na ndị ọzọ chọrọ imebi omenala anyị ma ọ bụ ya ọ bụghị na achọrọ imebi n'oge nwa nwezi omenala kedu ihe na-emere omenala gị ị na-bụ onye ọzọ kwatuzie gị ha ebilite na-akwalite gị onye gwa anyị ji si na ọ dị mkpa ka anyị ebe ọbụla anyị nọ anyị na-agba mbọ na-agwa ndị mmadụ omenala anyị bụ omenala anyị ọ bụgodị na o nwere ihe siri adịghị mma na omenala anyị o nwere ndị dị mma ndị ha dị mma si na-emere ndị ha dị mma onwe ndị adịghị mma asụsụ a na-asụ kịta ọ bụ ihe abụrụ a na-ekwu na omenala anyị adịghị ọ bụrụ na omenala na o nwere ndị adịghị mma ngwa si malite esi wee mee gbana ya dị mma ọ bụrụ na o kwesịghị adị mma edebe ya n'akụkụ ọ bụrụ na ndị dị mma a na-emesi ike a makwa ndị mmadụ na ọtụtụ ihe ka agaghị na-agbakwụkwọ mgbe ụfọdụ maka anyị na-ekwu na omenala nke na ọjọgbu nwe na nke a na mana ọ na-abụ ihe ụfọdụ na-abụ emechaa eme ụfọdụ ihe baptizim asị na-asacha na njọ ụwa na anyị nwekwa omenala ụfọdụ ndị nwere ike igbe nwekwa werekwa eme baptizim ọ na ekwe dị mma ọ dị mma ewere ememe ihe a na-eme ọ bụ na ọ dịrọzi mma atụfu ya mana okwerozi okweghị mmekwata okweghị nchegharị onye bụ ihe anyị na-agwa ndị be anyị ka anyị nwee ike ma na omenala anyị niile abụghị arụ omenala ndị ọbụla nwere omenala etu ha si eme ihe nke ha anyị nwere etu ha si eme nke anyị onwe nke anyị na-eme adịghị mmazi
asị na nke a mba na nke a na ọjọgbu onwe asị ka amalite esi wee mee ka ọ dị mma afọ na nke a na okwenye nchegharị asị ya ngwa ọ bụla ịchọghị iso anyị eje efezichukwu ikpezo anyị gbajebezie na mana anyị nwabụzi ndị na-atụfusi nke ọbụla ma nke ọbụla e wetara egbu ọjị tụfuo nke ọbụla e wetara tụfuo afọ onye ka anyị na-agwa ndị be anyị ka anyị bikonu omenala anyị abụghị arụ ha ncha ọ bụrụ na onwe ndị asị na ọ dị njọ ọ bụghị ha ncha jọrọ njọ n'isoro Igbo abụghị ihe ọjọọ ya bụ ọ bụ na omenala anyị iso Igbo abụghị ihe ọjọọ gịnị kpatara ị ga-eji were Igbo iwere kpudo ihere ahụ eme gị na ịsụtaghị Igbo mana ịsụ oyibo ịsụtaghị ihere ememe gị ikpe onwe gị ajụjụ ya bụ ọ dị mkpa nnukwu ka anyị gwa ndị be anyị ka anyị tinye aka ịkwalite asụsụ na omenala anyị ebe ọ bụla anyị nọ kwadasị eji Igbo eme gịnị ihe eji Igbo eme ka eji oyibo eme ọ ndị oyibo maka na ha bịara were nke ha mee ihe ndị na-achị ha achị were nke ha dozie ihe niile adị mma anyị na-asụ oyibo ka anyị wee nweta ihe ndị oyibo ha ọ bụ na anyị debe anyị mekwaba anyị ihe dịkwa mma ihe adịbe anyị ha bịakwaba anyị werekwa ka a mụta ihe anyị na-asụ n'Igbo ụfọdụ asụkwa na Chinese ka e were maka Chinese enwe ihe a na-arụ onye ọbụla na-amụ ya na ụmụ anyị nwere ike ụmụ anyị agwakwara anya na-amụ ihe nnukwu anyị kụziere ha Igbo ha ewerekwa Igbo a wee tinye ụmụ ihe arụta na-akụba anyị ndị ọzọ amakwa Igbo ka ha nwere ihe bịakwaba anyị werekwa ihe dị na be anyị ya bụ na ọ bụ ha asụsụ na-eme mmadụ ihe ọ bụ kama na ọ gị eme onwe gị imetụ ihe ịbụ asụsụ gwa onye ọbụla achọgharị ka ịmụta asụsụ gị wee nweta ihe ị nwere ya bụ anyị na-ekele ndị be anyị na-asị ndị be anyị biko ka anyị tinye aka ịkwalite asụsụ na omenala anyị ebe ọ bụla anyị fụrụ onwe anyị Queen daalụ ndị fada daalụ.